alachitago m ọzọ nke a bụ nke na-eme na isi mbido TV. Ọ bụ na ị ka nabata nsogbu adịrọ were ochi nọrọ ọdụ maka na ị ga-anụ akụkọ nji wee bịa maka na ọwụ ndị uzula ha sị na o jiri ejubara abara nsogbu adịrọ maka na ọ bụ Chibuike ka na-ewetara unu aka mgbe niile. Ụmụnụ nwere onye nke na-eme ihe ejije na-akpọ Afolayo Aremu. Ọ bụ nwanne Kunle Afolayo, onye nke mere ihe ejije unu macha anya ọfụma ka a hụrụ ya na UK. O je na UK n'ihu Nigerian High Commission nke nọ na UK je dinara ala ebe ahụ dinara ala n'ihu ụzọ ka ihe ọ na-emekwa n'ebe ahụ anyị amarọ. Dinara ala were fon ya ọ bụ ụmụ ha ndị na-esi selfie gbago ụkwụ mana ka o dinara ebe ahụ were fon ya na-apị. Ndị mmadụ pụta na-eme vidio na-eyo ka ezi ihe na-eme. Ụfọdụ ndị mmadụ na-asị na hapụ ya na onwe ndị ma fim ka a na-eshute ịmana ndị ọcha gaa ama ha nwere ike do kamera na striti nke ọzọ si ebe ahụ na-ese gị ị gaa ama ọ bụ fim ka ọ na-art onwere onye maka na aktọ ka onye ihe ọdọ o mere na-anabata ya. Mana nke a pụtara mana na mgbe gara aga o nwere nnọọ ihe ọ pụtakwara tinye na Instagram ya ihe gbasara airport ma otu esi wechara ịnara onye o jupụtara n'airport ego na ihe dị otu a. Ndị mmadụ asị ya nke anyị mere ọ dị mma mana ihe controversies ndị sokwa ya art ya. Mana nke ugbu a kịta ị na art akwụrụ ụgwọ rolu nke ị na-eplay ka jos nnọọ chọrọ ime ka news iji weje na Nigerian High Commission na UK je dinara. Mana ihe ọbụla ihe ọwụ anyị ga-anụ isi mbido ebe akụ ga-anụ n'ihe ọbụla mgbe ọbụla pụtara. Nke a wee were ya o nwere akụkọ ọzọ kịta onye na-eti egwu Yemi Alade ama nnu mmanya ya Mama Africa ya na Rick Ross ya Rich Forever ha na-abụ mere kolabo o feature ya na remix egwu ọ kpọrọ Oh My Gosh. Dịka ha wepụtara egwu a ofu ụbọchị egwu nwere 361,000 views na YouTube. Nke a bụrụ nke na-asị iji ebe anyị ya afụ ya mana ha mere nke a collaboration ha mere bụ iji gosi na ihe niile ndị na-eti egwu na Naịjirịa egwu ha na-aga mba. Nke a bụ eziokwu mana onye maka egwu ya ka gịnị ga-emekanwu kolabo onye ịhụgo maka ya ga-emekanwu kolabo. Nke a bụ ọ bụrụ na ị na-akụ egwu obi adara gị mma maka na Nigerian music industry anyị na-eje eje nọtago nke ọla ị na-emejisi ike mana ọ bụrụ na ya na-achịta obere ezumike a nsogbu adịrị ga n'akọ ndị nke ọzọ anyị na-abịa. A na-achịtago m nsogbu adịrị ọ bụrụ na ị ka na-abata ị ga-asị o tekwana ebidoro ga aṅụrị mana ị ka ga n'ọtụtụ akụkọ ndị dị n'iru. Nsogbu adịrọ tupu m eje ezumike a gwara ụmụ maka Yemi Alade remix ya na Rick Ross mere. Mana o nwere ihe Burna Boy bịa tinye n'Instagram ya sị na ndị Nigerian musicians anyị na biko na ọ na-achị ndị a ọ na-egbute ya na ụfọdụ ndị na-aga achọ international deal ya bụ record deal ka ha na onye nke dị otu akụkọ egwu ha onye dị otu akụkọ egwu na site na ihe ọ na-anụ kịta na ọ da atọ ọchị maka na ụfọdụ mgbe na onwe ha na-akpọ percentage split. Ọ bụrụ na ile ndị egwu a ọ bụrụ na gị na onye emekọ kolabo nwere ike onye asị na ọ ga-ewe 50% publishing ya bụ etinye egwu a na streaming platforms na ọ ga-ewe percentage 50% maọbụ nke dị otu a. Mana ụfọdụ ndị a na-eche iti ha ya bụ ihe Burna Boy lechara na ha sị na ndị a na-aje nnọọ ka ọ bụrụ na e mere kolabo nwụ na a na-eji uchu maka na mbụ ọ na-abụ ịmana a na-asị na Africa to the world maọbụ Nigeria to the world mana kịta ọ bụzi the world to Africa na unu were uche unu na-eme ihe ọbụla unu na-eme. Nke a ndị mmadụ wee na-asị na nke a bụ eziokwu na ke ụfọdụ ndị gere egwu asị na ọ masịghị ha like ya mana ọ ma elekere ma elike ya na akpa gị Yemi Alade emeela kolabo views ya na-aga ọ ga na-enweta show ihe ọbụla ọ na-eme ga na-aga. Nke a wee were ya mana o nwere ihe ọzọ pụtakwara na ọhanta akụ mana Etinosa Idemuji onye nke ya na MC Galaxy mere live video na Instagram ọ bịa nwee endorsement deal ndị na-eri isi mana isi ụmụ ndị na-eme oh my god ha bịa mee endorse ya ka e mechara endorsement ndị mmadụ wee na-apụta sị na onye ahụrụ ebe ọ gba ọtọ n'Instagram ka unu mere endorse ya ihe ọjọọ ka ihe ọmakụ na-eme endorse ka ihe na-akụziri ụmụ agbọghọ ndị nke na-agbakọta ọtụtụ ndị mmadụ ịma na ihe ọla meghara onye ọbụla ịma na ihe mee onye ọ na-enwe opinion n'ebe ị nọ ọ dị ka ọ na-esi eme ndị mmadụ opinion wee na-awụ n'ebe niile comment section ọ dị nnọọ ka ebe a bịara ọrụ ịmara onwe ndị were comment section dịka ọrụ ha wee na-ekwu gbasara Etinosa si na nke a bụ ihe a na-ekwesịghị ime ndị nke a mere endorse na ka ihe ha chegide wee mee ya endorse ha ma ihe a hụrụ na ahụ ya mana dịka mụ a ihe m na-ahụ kịta ahụ na anyị ga-eje ezumike